niile iji wee rute na 31st December 2020 ụgwọ niile iji iwere ya bịa n'ọfịs anyị agbakọ ya ịkwụọ sọsọ 70%. Anyị etufuo 30% nke ọzọ. Na-edibe ya na-ejiri nke a dibe ya. Anyị edibezieni ya ọ ka anyị wee menyekwalụ ndị na-azụ anya afịa ka ọ na-aga aga maka na ịma na ọ nwee ka ụbọchị dị. Onye nwa bụ atụmatụ EEDC wepụtara ya bụ wee mesịkwa ndị na-azụ anya na o nwere ka ụgwọ a one time nye ofu ugboro ka ị ga-akwụ 70% a meenụ na ya ka ọ dị mfe ka anyị nwee ike kwuo anya mgboro na-abụ ma ọ bụ ịtọ anyị wee sio na ọ dị mma. Ụgwọ ọbụla iji agbakọsịa ya 70% ahụ ị ga-akwụ nwunye ugboro na-abụ ma ọ bụ ugboro ịtọ kama na ị ga-akwụsị tupu oge atụmatụ a na-abịa n'isi njedebe maka na atụmatụ a bidoro na 22nd April wee gaa Mee niile gaa June niile abanyego Julaị ọ ga-agakwa Julaị a niile ọ ga-abịa n'isi njedebe na 31st Julaị 2021 na adọnyegolu gị na mita gị ị na-egozi ọkụ anyị na-agbakọrọ nke anyị nwobele ọ bụrụ na ị chọrọ ozi otu anwa na ị chọrọ ka ị bịa agbakọọlị gị ụgwọ niile ahụ iji ịkwụ ọsọ 70% ka anyị ezigbo obi obere ndị EEDC na-asị na ijide ọgwọ na iwere ohere ịbịa kwụ ya na a ga-ewepụrụ gị ego n'ụgwọ iji iwee kwụzie nke fọrọ ịnụka okwu na ọ bụrụ na iji ihe dịka 100,000 na a ga-enye gị 30,000 gị were kwụzie 70. Iwee sibezie na ndị ji ụdị ego a na a ga-ewe ike ọ bụrụ na ha sị na 70 na ọ dịrọ mana ha ga na-akwụ ya na nkeji ma ọ bụ nke ya sọsọ ndị nwere ike ikwu ya na nkeji afọ bụkwa ndị ji 100,000 gbagobe. Ọ bụrụ na iji 50,000 abịa gbakọọ ya 70,000 eriri ọnụ nne nke na ị ga-akwụbịa ya na nkeji. So customers anyị ndị na-azụ anya afịa ji from 100,000 n'ụgwọ wee gbagobezie ife dịka 200,000 wee bịa alụsịalị ya gwa 70% kwụọ nke izizi nkeji nke izizi. Ọ bụrụ na ị kwupụrụ ọzọ nke abụọ ọnwa wee gaa ọdụdọkwa m ka 30% ahụ ma anyị a ga-emezi ya a na-achịkwa na ụgwọ niile ahụ a ga-anachi ya maka na ife anyị na ya ịkpa abụrụzi ife ime ọkwa ka o doo onye ọbụla ya ka njikọwa ya ọfụma. Ife anyị na ya ịkpa abụrụzi ka isi mie ya bụ ịma na ị ga-erite elele uru 30% a ị ga-agba mbọ tupu ọnwa a na-agwụ kpamkpam ọ bụrụ na ịkwụsịgo 70% niile anwa iji anyị n'ụgwọ. Ọzọ dị ka ibi ebụrụ na unu mana anyị abanyego n'ọnwa ọfụ EEDC na-asị ndị na-azụ anyị afịa ka ọnwa amalụ unu mma ọ dịla onye elu mma dịla onye anyị mma ka unu nweta nnukwute ego n'ọnwa na wee gaba n'iru ka unu wee nwee ike na-akwụ ụgwọ ọkụ. Ịma na abanye ego n'ọnwa ọfụ tata bụ Tọzdee echi bụ Fraịde enwe ike izu ụka na-abịa nkịta bụtala ibi ọ ka uche ịbịa biil a na-ekwu abụrụ n'ọkwa nke ọnwa gara aga mana Jun a na-agụnyezi ya na nke ọgago. Ya bụ otu anụnwa nke ọnwa a na-ebido gbaa mbọ debe ego n'akụkụ ma a na biil na-abịa. Ọ bụrụ na e nwetara ọrụ gị akwụkwọ iji akwụ ụgwọ ọkụ ọma mgbochi gị eje nakwa ụgwọ ọkụ were ịbịa akwụ ụgwọ ọkụ ọkwụnụ na ha anụ ya na ijide ụgwọ ọkụ gị na-eche na ọ bụ na ndị NEPA abịabere na ndị EEDC abịabere so na ọ kara gị mma na ijere were akwụkwọ ahụ nke ị na-ejibu akwụ ụgwọ jee ebe ahụ jee n'ụlọ ọrụ ha kwụọ ụgwọ agwazie gị ihe a na-ewepụ na anụ wee ree ya. Mana nke na-atọgodo ụtọ bụ na ndị niile ji ụgwọ na a na-ewepụ ego na ụgwọ iji wee kwụzie nke fọrọ mana elele a na-akwụsị n'ọnwa a batara na ya na ote narị kemgbe ọnwa na-abụọ gara aga ka ebido maba ọkwa mana ụfọdụ ada agba ọsọ mmiri ma ọ bụghị na mmiri mazụ ha ahụ o wee ike ruo oge a ụfọdụ agbara gidigidi si unu mere na-ewepụ ihe si dị ma ọ bụ na ha mere njem na ha nụrụ ya na ugbu a ka ha nụrụ ya na-ekwu na ewe ka a ga-esi dọtịwa oge. Ọ bụrụ na a ga-adọtị oge a anyị ga-eme ka ndị na-azụ anyị afịa mara mana atụmatụ nke izizi anyị wepụta enyere ya ọnwa 3
na ụma maka na 22nd April ka o bido so ọ tinyere ife n'elu ọnwa ịtọ abịa n'isi njedebe anyị akwụsị agbasị ọsọ agụọ maịlụ anya n'elu ka ije si wee dị ma agbago ma na-agbada ndị mmadụ agwabagokwa anyị ndị na-azụ anya fịa ọtụtụ ekwubego biko nyekwuo na anyị oge EEDC na-atụ n'ihe ọ bụrụ na a ga-akpụ oge a ọkachasị ndị ego ha buru nnukwu ibu a ga-eme ka famal maka ife anyị na-eme bụ ka ọ dịla onye enu mma dịla onye ya dị mma ka onye ọbụla nwa anwụle so ọ bụrụ na ife a ga-eme anyị ga-emekwa ka famal anyị ga-amanya bụ ọkwa o nwere ife ọzọ dị ezigbote mkpa Chizzy mkpụrụ ụbọchị one ma one gara aga o nwere ife anyị pụta o nwere news ewepụta sị na ndị EEDC na ya na-ele mita ele o wee bụrụ ife mgbagwoju anya maka na ewu na ọkụkọ mana o nwere mgbe elebu mita ele ọ ga na-enwe map mita asset providers scheme oge emere nke anwa agago oge federal gọọmenti si mba ọ bụrụ na iji ego kama ị ga-echebe nke free bịa golu mita olukwa mgbe ebido National Mass Metering Project nke gọọmenti nyere anyị loan site na CBN Central Bank ndị niile na-ekesa ọkụ discos niile ebinyere anyị ego anyị wee ebute meters wee na-eke customers anyị free of charge anyị wee jee na-ama ọkụ ya wee na-agwa ndị mmadụ na ọ ga-ebute meters a na-ebunye ndị mmadụ anyị akwụsịgo map ọsọkwa iburu ego bịa n'ọfịs ọ bụrụ na o keluro mita ekeluro mpaghara nke gị asị were ego gị jee debe oge oge eru na mpaghara nke gị a ga-ebetere mita free of charge o wee bụrụ ife mgbagwoju anya ka anyị fụzi na asịzi na EEDC na-ele mita 20,000 naira ọ bụrụ eziokwu and onye dere akwụkwọ a amara m ịma na ọ na-abụ onye ife onye chọzi kịta ode ife sọrọ onye okwuo mana iche na ọ bụ ndị na-eji emebi afọ unu ndị unu chụrụ n'ọrụ ma ọ bụ ụfọdụ na-eji atụ asị onye chụrụ n'ọrụ ama ndenwu ife na pepa pọblishie ya ọ ripọta ga-edenata ife na pepa ihe m na-ekwu bụ na o nwere ike ọ bụ na onye ahụ fụrụ onye ji afọ unu wee na-anara ndị mmadụ ego ọ bụrụ na mmadụ ji afọ anyị na-analụ ndị mmadụ ego ị chọọ ka ide ya ọfụma kwuo ebe a na-analụ ndị mmadụ ego weta evidence gosi ọ bụrụ esi na ndị EEDC na 20,000 for registration and anyị na-agwa customers anyị ọkwifu na nke National Mass Metering Project a o nwere ife dịka application maka onye maka abụ ohere a ga-eji si na a na-ana mmadụ ego a sị gị bịa n'ọfịs bịa apply ya apply sizi ya ka ebutelu gị mita mba o nwere ife dịka ya a gwara gị o nwere ife ị kwesịrị ime abịa kịta asị nọ na Maryland ka a ga-eje customers anyị niile nọ na Maryland maka na anyị ji afa customers anyị niile jide adreesị ebe ha bi esi otu anụ na-ewepụta fancha niile jee buru mita na-etikwala afa na befe ofu inwe ike jebe rie ọrụ abịa ịbata ọrụ ọ bụ na-eti ego mita o ka o si dị anyị nyabụ ife ka anyị ka na-emerili anyị nọ na nke a na-akpọ zero phase ife anyị emitago ndị na-azụ anya fie bunyego mita free of charge bụ 60,000 people yes ọ bụrụ sọ n'Enugu a mana Anambra steeti o Imo steeti o Ebonyi steeti Abịa ka anyị ajebere yes anyị aka ejere Abịa ifu gị o wee bụrụzie nke a na-asị na EEDC na-ana 20,000 kedu onye a nara onye ọbụla na-ege m ntị ebe a ọ bụrụ na o nwego ndị na-alụgo ego ma ọ sị gị weta ego ka e wedonyere mita n'ara a kịta anyị bido mebe National Mass Metering Scheme biko anyị na-achọ ndị dị otu ka emee ka anyị mara ebe mmiri ti wee baa n'opi ụgbọgọrọ maka na ọ bụrụ asị m weta ego kedu onye si gị weta ị mara onye kedu ebe a nọ wee naghị ego a ọ bụrụ na ịkwụgo akwụ kedu onye kwụnyere ya n'akaụntụ kedu risit iji wee kwụ ụgwọ a ife niile a ka ị chọrọ ịfụ fax ya bụ ụlọ 1000 nke ị nalụ ndị mmadụ a ga-achụ ya n'ọrụ ekwughị ya na even installation anwere ife dịka installation fee gị weta ego eji bịa donye elu gị mita mba
onwere ụgwọ ọbụla ị ga-akwụ mita bụ free of charge onwere fọm a na-efili ya bụ onye pụtasịrị na a ga-efili fọm maka erejista a ga-erejista ịchọkwa ka erie gị o anyị EEDC expendigo nnukwute ego iji wee na-agbasa ozi ọma maka ife gbatata mita na anara akwụ ụgwọ na ya anyị na-eyuzu ma ndị town criers onwere ife anyị eyuzuru na-etinye announcement ya na redio onwere ebe a nara ekwu kedụzi otu ọzọ anyị ga-esi kwue ka ndị mmadụ wee nọ ka eskafa ga-esi ghọta ife na-eme anụ ife anụnwa bụ enu ekegharị ibe gị o nwere nọmba anyị na-enyegide ndị kọstọmas anyị ụdị ife anụnwa mee na mmadụ bịa n'ọgba unu si unu weta na ego ka anyị doyere unu mita esi ịkpọ ezio nekwa na ife na-eme n'ogbe na onwe ndị si na ya eweta ego o nwere oge asị na ofu obodo na Anambra steeti na asịfa weta 40 ka adọnyere famita anọ na redio ka amere report anyị bido investigeshon ozugbo ndị mmadụ kpọọ wee gwa ọnụ yes wee jebe n'obodo wee bụrụ na ndị electricity committee or community bill ka fa bụrụ individual billing ndị ogbe o wee bụrụ na ndị na-achịkwatara fa ọkụ na-enegotara fifa gbasatara ọkụ eletrik bụ ndị sefa na fa ga-ebute mita gwakwa fa agwa na mita ahụ esiro EEDC yes ọ bụrụ na ọ bụrụ ụdị mita a na-etinye na fachi itinye ife ga-abụ ka amala ego n'ịmụ n'ime befa ha chọrọ ime ya n'ime onwe ha n'ime onwe fa ọkafa akwụọ 500 ọ na-ebu ụfọdụ aka maka na ọ nwere ike oke ka amụ ọkụ 2000 ọ bụrụ na emeli ya flat rate onye ọbụla kwụba 500 naira ịfụrụ na a na-emegbute ndị nke ọzọ onye ka fa ji wee gwakwa ndị obodo mita anyị na-ekwu maka ihe siri ọkwa na EEDC onye nwa bụ ife anyị tụrụ ntọala je chọpụta mana ha kwesịrị ịgba ọnụ tupu ha eme onye ka anyị gwa fana ivu ndo na ọgbasakebere anyị bikos ọ bụrụ ụdị mita anyị na-etinye n'elu customers and fanwa na maka na ọ bụrụgo community bill fa na-abịa ka fanakọta ego bịa kwụọ so fa na-eme ife ọbụla fa nwere ike ime nwunu ka fa nwee ike nata nwa ego ọkụ a ọ bụrụ individually ị pụrụ ime ya maka anyị ama nkwenu ka tinyere ihe ọkụ na mita gị ahụ ịghọta gị ya mana nke anụnwa bụ na onye a kwuru ife a kịta o nwere ụdị ike ịkọwanwu na eke ife si wee mee kedu ebe o mere kedu ka o si wee mee anyị achọrọ ụdị akụkọ a anyị wee na-ekwu ya na-ekwusie ike mita bụ free of charge ada akwụte nkọ bụ na anụ ya na a na-ebu ezi igbo eji agwọ ọkụ n'efu enwere ike ịnọgide ị na-anata ịfụ ka ekonyere gị ya ịma na ndị na-azụ anyị afọ ụfọdụ ọ na-adịfe ọkụ n'obi rinne awụwara aka gị na-ajụ ya kedu ife a ga-eme kedu ife a ga-eme ka ibunye m ozugbo ndị ọ dị ọkụ n'ọkụ ka a na-eri unu ekwela ka mmadụ rie unu onye ahịa ukwu ka a na-erikwa unu ekwela ka mmadụ bịa tichakọrọ ihe gị na-enwere 20,000 abụrụ obere ego a na-enwe ike tichasịa gị ya mita ime afụ anya ọkachasị ka obodo si ikekwe ime amakwu ọ bụ ugwu ori na onye adalụkwu na EEDC fụga ebe o si ka njọ ya bụ ka onye ọbụla mụrụ anya onye nwa bụ ife anyị bụ wee bịa unu anụ nne ya ọ bụ olu Cynthia Chudi nke si n'ụlọ ọrụ mgbasa ozi EEDC ka unu mụtara ihe ọ dị m ka anyị bịachita azụ anyị were okwu one na ole wee mara ka o si ada n'ụbọchị n'ogbe nke anyị na-abịa ndị be anyị nụrụ na ọkwa dị oke mkpa ịkwụgo ụgwọ ọkụ gị Enugu Electricity Distribution Company EEDC ji ohere a echetara ndị ahịa ha na biilụ ụgwọ ọkụ ha mụrụ n'ọnwa gara aga apụtagokwa ya bụ gbaa mbọ ọ na-adaba ụgwọ ọkụ gị maka mkpubi ọkụ ya so gbakwa mbọ kwubilata ụgwọ ọkụ nke ijibu eji ma ọ bụrụ na ije ịkwụ ụgwọ ọkụ gị kwụsị izu oshi ọkụ ma kpọtụrụ ndị EEDC ma ọ bụrụ na ịhụ onye ọbụla na-ezu oshi ọkụ n'akara 084
700-110. Onye akpala mita ya aka n'ụzọ aghụghọ maka ịkwụ $50,000 ya na ngaramara. Mgbaje ugbu a ka ịkwụọ ụgwọ ọkụ gị ka EEDC were na-enye anyị ọkụ na mpaghara ala Igbo niile n'uju. Ime ngwa ngwa imeghara ọdachi. Ozi a si na ngalaba Enugu Electricity Distribution Company EEDC. EEDC ife ala Igbo ọnụrụ karịa ibe ya o. Ọ dị mma, ọ ka bụkwa oge ndị anyị na ndị EEDC ka ị na-ege. Ugbu a anyị ga-atọpụzi ekwentị ka gị onwe gị wee jụọ ajụjụ ole na ole. Cheta na ndị dịka Cynthia Chudi si ngalaba ụlọọrụ mgbasa ozi nke EEDC na-ekwu na a na-ebunyezikwa igbe eji agwọ ọkụ n'efu. Onye mmadụ akapụna gị ego na nọ n'efu ka a na-ebu ya. Ọzọ dịka ibe ya bụ na ijide ụgwọ ọkụ iji ugbu a na a na-ebere ego na a na-enye ndị mmadụ ohere ma ọ bụ 231111009 bụ akara ekwentị ga-eji wee jụọ ajụjụ ugbu a. Afọ gị na-ebe iche akpọ? Nna anyị kwụsịzi kere gị. Ekelekwa gị ndị ka ị mere. Afọ gị na-ebe iche akpọ? Emere m ọfụma. Mmadụ anọ na steeti ọ na-ekele gị. Daalụ nna. South na Amana. Okwu gị dị mma. Dịka ihe anyị kọwacha gbata ndị ihe adịkwa na be anyị. Ndekwa ndị na-ebugharị dịka akụkọ a ma ụmụ serekereti a akwụsị imetụ ọrụ mmadụ. Ngwa daalụ. Ka agazi onwe. Daalụ ịgwa anyị afa gị. Eze Friday daalụ. Afa gị. Ngwa jụọ ajụjụ gị ma ọ bụ tie ọnụ n'okwu. Anyị adarụchasịkwa ihe ị na-ekwu. Ọ na-egbubi iwe ike n'ọgharịa. Ngwa gaa n'iru. Ọ bịa n'uju. Ọ na-adịghị ọkụ chacha. Ngwa daalụ ọnụ gị ihe i kwuru. Daalụ. Afa gị na-ebe iche akpọ? Gwa ya afa gị na-ebe iche akpọ. Ọ dị mma. 09097711009 ma 09023111009. Afa gị na-ebe iche akpọ? Ekele gị nwanne. Daalụ disensi. Okwu bụ na ihe gbasara ndị EEDC mọzụ ọmachezi ọnụ. Anyị ekere ịjụwa ada na studio. Somebody akọtụrụ ọkụ ya na-emeche kọnekti ya dị ọkụ ebe 20th of the month. Ọnwa ahụ biko agaghị otekwala ya tinyere days aha ndị wọchịkwa gị na ụdị Igbo ya gbanị na ịmaka isi nwe ọkụ ebe a. June agwụrụ agwa kọnekti ọkụ m na 18th of June and June gwụrụ agwa ịnwere ọkụ up to 3 times. Ọ dị mma disensị ọkwa n'ogbe ka a ka na-akwụ ụgwọ n'agbanị. Ọkwa ndị obodo na-achịkọta. Ọ dị mma ọ pụọla n'agbanị. Eche m na aka na-eme ya n'ogbe ọkachasị n'ime obodo. Ka anyị were nke a ka ịchịkọtatazi ihe niile ọnụ. Afa gị na-ebe iche akpọ? Daalụ. Afa gị? Ndụka ji abụ gaa n'iru. Ngwa daalụ.
ịnụ ihe o kwuru anọ n'ife okwu ka mmiri na nke ya nwa ọ bụrụ na o gebere program ọ ga-ebido ya ọ karịghị ekwu ife okwu maka anyị amụrụ ka mmesi ife nwanne m go different ụzọ dị iche iche ịgbasa ozi a bụrụ ọsọ na redio agwa mere na anyị mkpọkwu ma ndị town criers na EEDC expend ga-ego rinne iji mee ka ndị mmadụ nụ maka mita and 30% discount a o nwekwuru ofu oge n'Enugu a anyị kpagharị Enugu niile anyị nọ na moto gwere microphone o nwere ebe anyị abafọrọ ọ bụrụ n'ime ime obodo n'Enugu niile aka m na-ekwu mana nke ndị ime obodo bụ ndị na-akụ ekwe ndị town crier morning cry a na-akwụfu ụgwọ ka fa gwa ndị mmadụ na a na-enye 30% discount then okwu maka mita o nwere ike ọ bụrụ na ndị nọ n'akụkụ ya na-asị ya na fago mita ego ọ bụrụ oge maapụ anyị nọrọzi maapụ taa oge maapụ mita adịrị ofe n'afọ gara aga eleliele maka ọ bụrụ onye ọbụla nọ n'akụkụ ya kịta enwetara mita adịsie mana ọ bụrụ na onye nọ n'akụkụ ya si na ogo mita egodi isi since ebido National Mass Metering Project ya mee ka anyị mara onye dị ife agwa anyị onye lesiri ya bụ mita then onye Agbani Road si na ọkụfa onye Agbani ọbụla Agbani Road na ọkụfa na reconnect ya 18th from 18th to end of the month fa ga-akwụ n'ụgwọ nke ọsọ ya bụ 5 days ka unu mụrụ ọkụ obi ya ka amapụ na ya ebe ọ bụ na aka ewetara bil ọma mbụ ibu ka o si ebubo mbụ yes maka na ọ bụnara na anyị ma na ọkụ adịrị ebe a ga-ebiri unu otu unu si wee mụọ ọkụ ọma bụ ọ bụrụ na ị mụrụ ọkụ akwata bil kwanye o webụrụ otu a ka anyị si wefe onye mara ihe na-ese okwu ya mere ya jekwa ụgwọ ọkụ gị chịkwa ngwongwo ndị EEDC ka ọkụ wee na-adị mana a na-ebe ego ugbu a ya bụ ijide ụgwọ ewepụrụ ego n'ụgwọ iji wee kwuo omume ọzọ dịka ibe ya bụ na n'efu ka a na-ebenyekwa igbe eji agụ ọkụ ya bụ mita ka a ghara ịkapụgo ego abụ m Chizzy and echi anyị eme ya n'ụzọ omenala ọ ga-adịrị niile mma ka ọ dị. You'll tune in to Solid 100. Chizzy, you make a number, at the end.